Nụ biko, isiokwu m n'ụbọchị nke taa bụ ịkọ ọnụ. Biko, ọ bụla gị na mmadụ la-akọ ọnụ, ọkachasị onye gị na ya dị na mma, biko kọfọtụ nke gị na ya ji atọ. Ọ bụrụ na i were iwe kọọ mmadụ ọnụ, iwe ahụ pụọ gị n'obi, onye ị kọkwara na ya, what's up? Aha m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ụmụahịa n'obodo nke Chineke. N'okwu bekee, from Olokoro in Ụmụahịa South Local Government Area of Abia State. Ekelere m ọha nwe eze, ekelere m Igbo Igbo, ekelere m ndị nze m ọzọ, ekelere m ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ si onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Biko, ọ bụla ị na-aga n'iru, were ntị onye Igbo la obi onye Igbo na-eso m, maka Igbo ka m na-asụ. Ihe m ji na-asụ Igbo wụlụ izu ka mma na nne eji na a ga-echiri ụlọ mara mma pụọla ama. Ịkọ ọnụ, gị la mmadụ la akọ ọnụ, onye ọma gị, o nwere ihe ndị ị kwesịghị ịgwa ya, maka ọ wụla i were iwe bụ mmadụ okwu ọjọọ, iwe ahụ emechie jụọ gị onye gwara ya agwa ha afa. Ire jikwara nka burula ọnụ ọkwa n'okwu bụ nka. Ojiọfọ kelere Igbo. Ọ wụghị ihe niile ka a na-agwa mmadụ, ma akọwa asịrị ma ọ kọwa ọnụ. Ị ga-ịkọ mmadụ ọnụ, kọfọ ya nke gị la ya ji atọ, maka na okwu ọnụ na-adị ka apa, ọ na-adị ka ọnya. Ọ ga-adịrị Igbo la mma. Olokoro la ozuzu, Ojiọfọ kelere Igbo. Mma mma nụ o.